n'ezie na oge ndị gara aga o nwere ihe ndị mmadụ mekasịrị iji wee baa n'ọgbụgba ndụ ha na Chineke. Ọ dịkwa otu a n'oge nke akwụkwọ nsọ n'oge gara aga. Tupu Chineke na mmadụ abaa n'ọgbụgba ndụ, mmadụ na-abịa na ndị agba ochie n'oge agba ochie wee weta ihe ịchụ àjà wee chie Chineke n'ilu dịka ihe iji wee maa atụ anụmanụ. Ha weta anụmanụ ahụ wee gbuo ya wee dowe n'iru Chineke dịka o si wee dị iji wee hibe ọgbụgba ndụ nke ha na Chineke. Eji m ohere a na-anabata n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. Anọchighị m ime ka ịmata na ọ bụrụ na ị ga-ege dị nke ọma, onye Chineke ji akwara ngwa ọrụ bụ onye ọzụzụ atụrụ Dr. Kumuyi ga-akụziri anyị ihe gbasatara ọgbụgba ndụ nke mmadụ na Chineke n'ụzọ pụrụ iche. Ọ bụ na ile anya na-akwụsị ga-ahụ na Abraham nwere mgbe ya na Chineke na-aba n'ọgbụgba ndụ. Abraham weta ụmụ anụmanụ wee dowe, gbugasị ahụ wee dowe. Chineke na wee mee ka ọ baa n'oke ụra tupu ebube Chineke wee gabiga ebe ahụ o dowere ihe ịchụ àjà. Ụta ka o si wee dị, tupu mmadụ anata ihe n'aka Chineke, onye a ga-abụ onye ga-enwe mkpebi na ọ ga-etinye onwe n'ọrụ inwe ihe ọ ga-ekwupụta n'ebe Chineke nọ, ma Chineke ga-emezi nke dịrị ya. Gee ntị nke ọma na ihe nkụzi a ka ịmụta ihe omimi nke dị na isiokwu a nke anyị na-ewere n'ụbọchị taa. Ọnụọgụgụ isi 21 amaokwu nke 4. Ọ bụ na iji akwụkwọ nsọ gị, nsogbu adịghị. Aga m agụrụ gị ihe mere n'ebe ahụ. Na amaokwu nke 4, ha wee si n'ugwu Hoa bulie ije gaa n'ụzọ oke osimiri Uhie ịga ala Edọm gburugburu. Ma mkpụrụ obi ndị Izrel enweghị ntachi obi n'ụzọ ahụ. Onweghị ntachi obi. Ọ na-akọwara ya na dịka anyị nọ na njem nke ndụ a, na ịgharịpụ na obi ịda mba nwere ike ịbịa. Ọ na-abịara onye ihu na onye azụ. Ọ bụghị mmehie, ma ihe na-eme mgbe obi gị na-ada mba. Nke a bụ ihe na-egosi ọnọdụ gị, ihe na-ekwu mgbe ịda mba nke obi bịara, omume ị mere mgbe ịda mba nke obi bịara. Ịma o nwere ndị mmadụ na-eme ụfọdụ ihe, ụfọdụ na-agadị n'ogo nke ịkwụ ụdọ ma gbuo onwe ha n'ihi na ike ụwa agwụwo ha. Ihe ọ bụ ihe ị na-eme mgbe ike ụwa gwụrụ gị, nke ahụ na-egosi menọ n'aka nri nke Chineke, menọkwa n'aka ekpe. O wee sị ụmụ Izrel, ndị Izrel wee kwuo okwu megide Chineke. Ndị Izrel wee kwuo okwu. Kedu ka mmadụ niile ga-eji malite ikwu okwu megide Chineke? Obi dị ha niile ụtọ mgbe ha si n'Ijipt pụta. Ha nọ n'agbụ nke ịbụ ori kwuru narị afọ. Mgbe ha gafere osimiri Uhie, ha bụrụ oke abụ. Ma ugbu a, cheta na anyị bụ mmadụ na-echefukarị ihe. Na-adịghị anya anyị echefuo ihe Chineke mere anyị, ihe o mere anyị ụnyaahụ, nke o mere anyị n'izu gara aga, nke o mere anyị n'afọ gara aga. Ha nọ na-aṅụrị ọṅụ n'oge ahụ niile ruo mgbe ha ruru n'ogo dị ka nke a. Ugbu a ha echefuola ihe niile. Gị onwe gị dịghị echefu ihe. Ị na-ekele Chineke onye kere gị, nye gị ndụ, nye gị ahụike, mee ka ije ụkwụ gị na-aga ije kemgbe a mụrụ gị ruo n'ụbọchị taa. Ọ bụghị gị nwa kpebiri ịbịa n'ụwa a, ma ihe ọma niile Chineke meworo gị anyị echefuo. Ha wee malite ime gịnị? Ikwu okwu megide Chineke. Si Chineke, Moses, gịnị mere iji kpọpụta anyị n'ebe a ka anyị bịa nwụọ n'ime ọzara? Mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Gị onwe gị emehiewo, ị dịghị erukwa otuto Chineke. Gịnị ka nke a na-ebute? Na amaokwu nke 6, na amaokwu nke 6, lee ya n'ebe ahụ. Jehova bụ Chineke wee zite agwọ ahụ nke yiri ọkụ n'etiti ndị Izrel. N'ihi gịnị? Ihe ị kụrụ ka ị ga-aghọrọ. O nwere nsogbu nke ya na omume anyị na-eso. Nke a bụ ikpe Chineke. Ikpe Chineke wee dakwasị ha. Cheta na agwọ ndị a nọkwa n'ime ọzara tupu oge a eruo. N'ihi na ha na-aga ije n'ụzọ nke onye nwe anyị. Agwọ enweghị ike ịta ha n'oge ahụ. Onweghị ihe agwọ nwere ike ime ha. Ma ngwa ngwa ha malitere ime mmehie, Chineke wee wezuga mkpuchite ya n'ebe ha nọ. Agwọ si ebe o si, na-amaghị ebe ọ nọ, malite ịta ha. Ndị Izrel, ndị ka nọ n'ọgụgụ, wee nwụọ. Ma
ebere ga-erute gị aka, ebere ga-erute gị aka, mgbaghara mmehie ga-erute gị aka, ọgwụgwọ nsọ zuru oke ga-erute gị aka n'aha Jizọs. Ma cheta o, anyị aghaghị ịmata n'ọba anyị waji aka anyị akpatara onwe anyị nkụ ahụhụ ndị a, ndị riri nne nwụpụrụ n'Izrel. Ị gaghị anwụ na mmehie gị. Dịka anyị na-ege ntị n'ozi a, karịa dịka ụmụ Izrel ndị chefuru ihe Chineke mere ha site na ala Ijipt ma a na-anabata ha wee ruo mgbe ha na-abanye n'ala nkwa ha bụ ala Kenan. N'ozi a nke anyị n'onwe ihe ndị anyị mụtara, nke mbụ bụ na nkwa Chineke bụ na eme, a na-agbanwe agbanwe, ọ na-eguzo na-agbanyeghị ihe ọbụla nke ị na-agabiga. Ihe ọbụla Chineke kwere na nkwa ga-abara mmezu n'ime ndụ gị. Nke abụọ anyị ga-amata nke abụ nke ọma bụ na nkwa Chineke ọbụla kwere anyị nwere oge dịrị ya ịbịa na mmezu n'ime ndụ anyị. Ọ bụrụ anyị nwa gị ji aka wee gbanwee oge ahụ nke Chineke hibere, maọbụ na anyị ga-ewepụ ihe Chineke nna kwadoro. Mgbe ọbụla Chineke nna kpebiri ihe ọbụla ga-eme, ọ na-adị ka ụkwa ruo oge ya o mee gịnị, ọ daa. Ọ ga-aba na mmezu n'ime ndụ gị ma ọ bụ na ikwe Chineke. Nke atọ bụ na ndidi dị mkpa mmadụ nata nkwa Chineke. Anaghị akụ mgbanụ mgbe ị na-eso Chineke. Ị ga-enwe okwukwe, wee nwee ndidi, wee nwee ogologo ntachi obi ruo mgbe Chineke na ga-emezu ihe ọ na-ekwe gị na nkwa. Soro m gaa n'iru dịka anyị na-ege ntị. Onye mgbasa oziọma Kumuyi ka ọ na-akpọrọ anyị baa n'iru Chineke maka ịnwapụta n'ozuzu oke mmetụ aha nke Chineke n'ezie. Enyi m, aha m bụ Ụbochị. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Ekele dịrị gị onye nwe anyị na-ekele gị Chineke. Were ike eji ebi ndụ ọhụrụ ga-abụ nke gị, onye nwe anyị ga-emezu ya na ndụ gị. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs, onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'elu obe nke Kalvarị. Anyị na-abịa na-ekwere na nkwa ahụ nke ị nyewere anyị na onye ọbụla nke na-abịakwute gị na nchegharị na ị gaghị achụpụ ya ma ọlị. Ya mere Chineke, anyị na-arịọ gị, igwe ndị mmadụ a ndị na-abịakwute gị, gbara ha mmehie ha n'aha Jizọs. Wezuga amamikpe nke obi, wezuga ịta ụta nke mkpụrụ obi, nye ha ike nke ha ga-eji bie ndụ ọhụrụ n'aha Jizọs. Wezuga amamikpe nke mmehie n'ime ndụ ha, ma nye ha udo nke mkpụrụ obi na mmeri n'ebe ihe ọjọọ nke na-emeri ha n'oge gara aga dị n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, ekele dịrị gị Chineke. Anyị ma na-ezawo ka ha nwee owuwe anya nke nzọpụta ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Ezigbote mendara ụda. Welite otu aka gị elu, bikwasị aka nke ọzọ n'ahụ gị ebe ị nwere nsogbu. Nna, anyị na-ekele gị. Ịbụ Chineke nke hụrụ ụmụ ya n'anya, Chineke nke nwe ike niile, nke na-adịghị eme atụ agha. Onye nwanyị Jizọs Kraịst, ịbụ onye nzọpụta, ịbụ onye na-agwọ ọrịa, ịbụ onye mgbapụta na onye nnapụta. Ana m arịọ gị onye nwanyị, mmadụ niile ugbu a ka ha wee nata ọgwụgwọ nsọ ha ugbu a n'aha Jizọs. Nara nnapụta gị ugbu a n'aha Jizọs. Nara ihe ịrịba ama gị n'aha Jizọs. Ike si n'eluigwe nke na-atọpụ onye ọbụla bịa na ndụ gị ugbu a n'aha Jizọs. Anya ndị ahụ kpuru ìsì mepenụ, malite ịhụ ụzọ. Onye ngwọrọ bilie gawa ije. Ndị ji ihe igwe kechie ụkwụ ha ma ọ bụ ihe osisi kechie ọkpa ha, bilie n'ugbu a, kwụrụ chịm, malite ịga ije nke ọma n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbi malite ikwu okwu, malite ịnụ ihe. Onye nwanyị, ụdị ihe ịrịba ama ọbụla nke ndị gị chọrọ, mee ka ọ dị ire, ka ọ dị ire, ka e nwee ihe ịrịba ama na nnapụta n'ebe niile ugbu a, ma n'ebe a na obodo anyị niile, n'Afrịka niile, gabigakwara Afrịka n'aha Jizọs. Emezuwo ya, emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu n'ebe ọ bara ụba.
na unu sonyere n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie oziọma anyị nọrọ bụ ihe oziọma gbasara Kraịst na ịhụnanya nke o nwere n'ebe anyị nọ. Akwụkwọ nsọ mere ka amata na Kraịst bụ enyi nke na-anọ nso karịa nwanne. N'ezie dịka ige ntị n'oziọma ndị a na-eti ihe anyị nụrụ n'ọrụ, onye nwe ga-agọzi gị n'ebe ọ bara ụba. Ụmụnna m, ana m ekele unu. Obi anyị na-asụgbo n'ọṅụ ịhụta na unu na-esonyere anyị n'ihe ememe GCK nke anyị na-eme. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na unu ga-ezi anyị ozi ka anyị mara ka ozi ọma ndị a si emetụta unu na ihe ndị ọzọ, ihe gbasara ọdịmma nke mkpụrụ obi gị. Anyị ga-achọ ka anyị nụta ihe unu na-ekwu maka ya ka anyị wee nwee ike inyere unu aka. Ya mere anyị ji wee na-asị unu, dịka ị na-ele anya n'ihe onyonyo, ị ga-ahụta ebe edere ọgwụ ozi anyị www.gckhq.org/connect. ọ bụrụ na ị ga ebe ahụ, ị ga-ezi anyị ozi, anyị na-aga akparịtakwa ụka. Anyị na-asị ka Chineke nna na-ezute gị ma na-eme ka ihe niile nke itinye aka na-aga nke ọma n'aha Jizọs Kraịst.